Welcome back to Pump Info News, my wonderful people. You don't read though, can't see the one where they happen now. They say that the men of Nigeria army are currently looking for Biafra Liberation Army. Not only that though, as it they happen now, they say that some community for Anambra don't carry within the call for Amodioha and but everything come outside. Don't say that anybody will do bad for their community again, both politicians and everybody. That person go collect water. They say one Igbo boy for inside the America don shocotalize everybody, go build advanced hand robot where person wey no get hand go fit use take support in life. Wow, what a development. See what the Biafras are doing all over the world. Nigeria trying to suppress them, but they are shining all over the world. My people, I go play the videos for now. I wanna start the world. Just stay tuned as they watch and make sure see the share. Ndị na-ele nwa, ndị na-ele pas, ndị na-agba ọgwụ ụlọ ọkpa, ndị na-agba ọgwụ dị iche iche na-emegide mmadụ ka anyị na-ekwu na ọ ya akwụsị n'ọkụzụ. Ma ọ bụrụ na ọ ka na-aga n'iru, alụsị dị n'ọkụzụ, anyị bụ alụsị dị niile dị n'ọkụzụ. Jide aja n'ọkụzụ, jide ibobo ọkụzụ, ibe niile ọkụzụ ji eje ije, anyị die ba niile dị si n'ogu anyị gụ. Anyị wee na-ekwu na ibe niile abụ na onye ọbụla tiile aka na ya ma ọ bụ n'anya ka e wee megide ọkụzụ megide mmụọ ọkụzụ. Ma ebu Hausa, ma ebu Igbo, ma ebu Fulani, ma ebu onye ọkụzụ, ma ebu mbịambịa na ọkụzụ, ma ebu nwoke, ma ebu nwaanyị. Na anyị na-ekwu na itiri aka n'ibe ọjọọ ndị anyị kwu. Alụsị niile dị n'ọkụzụ bube gị. Ọkụzụ ọkwa ka unu kwu. Naijiria ọkwa ka unu kwu. Naijiria ọkwa ka unu kwu. Ntanta ma imoloko. Ezi onye ọbụla dị ulie n'ori, ma o si n'obodo oyibo zuru ma ọ dị na gọọmenti si na ọ kwesịghị ọjị ọkụzụ. Ka ya zuru ka ọ baa na ya bụrụ sọ nke ya. Anyị jụrụ ajụ, anyị wee kwuo onye mee na ọ bụ alụsịghị nwa jide ya. Zuo ya. Mmadụ ka ya jee sugbuo mmadụ ma ọ bụ ka ya jee wee mmadụ ọ bara n'abọ ka o wee nwụrụ. Onye ọbụla ji ori jele ori ibe na-egbu mmadụ alụsịghị nwanne na jidi ya. Anyị ma na onye ma ndị ntọlị ma ndị na-enye nsị ma ndị na-enye aja ma ndị na-ele mmadụ ọ bụ ka anyị na-atụrụ alụsị ajụ ibe niile bụ ibe na-egbu mmadụ ma ndị n'ọkụzụ ma ndị ji egbe ezu ma ndị na-ejebe mmadụ egbu ya. Onye ka anyị na-atụrụ alụsị, anyị na-atụ ya ka ezi tụọ anyị ike nka tụọ anyị ka ọkụzụ ekene m unu ka unu kwuru. Kedu onye dị na-ebi okili? Kedu onye okili bi okili? Arụba na nne ọkụzụkwa na ibilibe agada. Welcome back, my wonderful people. As you don't watch that video, let me also play you this video. May you watch as it did happen. Maazị ndewo lekwe ya ya wo Otoko police station na ndị special squad ha kampụara dia ma amị ma police mebubago. I'm here to join her this morning. Men is visiting her now.
ka anyị jiri wụrụ n'ebiri ma ka anyị jiri wụrụ ọgbọ na BiafraLand n'ala nna anyị ha ma eripụzi ọsọ. So lekwe ya ihe ndị a wụcha property ya, lekwecha ma grinet ya chere iji agbagbu nne ha na nna ha, ma ndị mpa ma ndị mma ha mere arrest, ma youth dem ha mere arrest na-edemandịrị ha 500,000 ha release chere onye ọbụla. So onye ọbụla dị happy this morning, ebe ahụ na-amụghị ọkụ. So ọ ya mana udo dịrị unu. Wonderful people, welcome back. Oh, as you don't watch that video, make you see as the men of Biafra army and Nigeria army, they can't baga where they happen for inside the area. I beg me gonna share this video. Now I'm going to play this video where you see what in this Biafran boy do for Mba America. Watch the video. Nigerian-American Okazui Bell created the We Arm at only age 17. A low-cost prosthetic arm for amputees, which has won over $80,000 in support, and the International Biogeneus Grand Prize. WeArm has full human-like range of motion, implemented using AI and custom 3D printed parts. It is controlled via users' brain muscle signals. This innovative technology empowers amputees and individuals with mobility challenges to engage in activities previously deemed impossible, such as playing musical instruments like guitars, pianos, and drums with remarkable dexterity. Okezu also founded Fidutam at only age 15, an accessible mobile app which has won over $150,000 in awards and has impacted over 10,500 individuals. In addition to his work with Fidutam, Bell has conducted impressive research at Harvard Medical School, MIT Media Lab, and Boston Children's Hospital, where he was a Research Science Institute scholar in 2022. Bell's efforts have been supported by Google and SoftBank, and he is a recipient of the Cameron Impact. Welcome back, my wonderful people. My people, you don't read though. I want you to share this video as you don't read. You see here, things are happening. Biafra are making us proud all over the world. The Igbos, especially the Igbos, the Igbo Biafrans are making us proud. Other part of Biafrans are also making us proud all over the world. Just imagine that you have your own country and this kind of technology is what the world. You need somebody to build something that you can use your mindset to even a more self is working on it to build it. But look at this young boy just did it. My people, make one share this video.